Anachetogo mazuna Volt 104.3 FM na sinu dalo no. Yes, I will chigomu. Ka ịkpa nnọọ nkata otu o kwesị isi wee dị. Ọ bụ na just na join anyị nọ na Volt 104.3 FM. Ọ bụ na ịbụ onye ọfụ ịnọkwa na Volt 104.3 FM. Afọ mba ntichi na azọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo na sinu nnọọ na sinu daalụ. Anọ m live on YouTube ka ị join ya mụ. He engage, like, yeah, subscribe, or subscribe to our channel. Our channel line vote vote ODENIGBO rather vote ODENIGBO. Ije kwa na live and kita isonye live na studio. Obuni nwere ike isonye live, sonye m live on air. So adịrọ. Otu ọbụla o si na-adị, a win-win for anyị niile. Ịghọtago? So tata nụ achọ nku mmelu na ma ka m nụrụ ihe nọ yesterday. Maka before I continue, I made the needful. Unuru ihe nọ maka eze nwata yesterday. And then we be make reach anybody, my family, and line here the switched off since yesterday. So I'm sorry, but I'm not like you the bearer of bad news, and also I'm not like the optimistic. So I'm gonna try it until when they come get away. I'm around Jane and Kia. You might go in Jane, you might go, and I don't know, somebody got one my dress or something. Because Otobu knows now they right now, not one of us, and if verify news before a buyaria be fine a member. Any me verify anything, no. Onfo tupu omu ewere ọnụ m kwuo ya, but ekpere m niile bụ gịnị ka ọ bụrụ na ọ bụrụ ihe ekwu, ka ọ bụrụ na ọ bụrụ eziokwu, na ghọtago, ka ọ bụrụ na ọ bụrụ eziokwu, maka otu ọ bụla o si na-adị right now, ọ ga-emetụtacha anyị niile, ọ ga-emetụta anyị ncha, adọma ndị mma. Achọrọ m ka Odenigbo bụrụ ebe anyị na-eluzu one another. Ịghọtago? Achọrọ m ka anyị luzuo mmadụ na Christmas anụ ka na-abịa abịa. And nke ka njọ bụ na ịmago na amakwa odi m sef na o mee surgery okwuru ọdị anụrọ dị m ome dị ka mmalụ nothing. And ọkpọ last week, I know ọkpọ last week, mana ama m na this week niile, adịrọ m sure na m anụrụ onye on Friday, mana adị m sure this week niile anụbeghị m onye ya na Odenigbo. So achọrọ m ịdị optimistic that na eze nwata si mainland emene ga-akpọ m today or somebody ka anyị malụ ebe otu o si nọlụ. Then another person manubekwa onye ebe a bụ Mommy Radio. Anụbeghị m onu Mommy Radio getting to 3 months now, na ọ bụ na ọ gafebe. Anụbeghị m onye ya na Odenigbo. Onye ọzọ m anụbeghịkwa onye ya bụ Mama G. Anụbeghị m onu Mama G. Then onwe my sister na-akpọ from Centenary, onye nke ama m nọ once. Onwe ndị ọya bụ m anụgodoro onu fa ama m nọ ndị once. Watago ndị maybe ha na-ege but enweghị efe ịkpọ m. Onwe ndị bụ na ha bụ regular callers ma anụrụ onu fa. I think right by now ekwesịrị m ị na-adị worried ka ọ hapụ ịdị ka onye ahụ eme travel ma na onye ahụ anọrọ ya ma na onwe ka o si wee dị. Ịghọtago? So onwe ndị bụ na ọ bụ na ha bụ regular callers. Onwe ihe bụ na for example na ị na everyday ị na-anọ ọrụ, onwe particular man ị na-ekene everyday for 2 months, 3 months, 1 year. Ị na-agafekwa na alụ nwoke ga-ama na ịbịa ọrụ, ị nakwa na ala na ọma na ịbịa ị na-ana ọrụ. Then suddenly one day ọ nọrọzi from you. It's a cause to worry. Achọ ịma kedu ife na-eme. The next day ọ nọrọ from you, ọ ga-achọkwa ka ọ mara mgbanwe ka ọ debazi ya worried, because normally adults after 24 hours so ọ bụ na ị nọrọ from the adult, man I declare onye ahụ missing. Okay, so eme ọ the rule. So ekpere m niile bụ ka ọ bụrụ na o nwere ihe melụ eze nwata. And for ndị niile bụ na ha na-akpọbụ ha adịghị akpọzi, and they mention ha biko adịm sure unu na-ege m ntị, unu adịghị egegodo. I hope na
o nwere ihe melu no busy ka unu dị na o nwere ka ihe si wee makwụlụ ọ ka alụ m mma na ị nwere airtime ịkpọ karịa na ị nọrọzi ndụ ịkpọ ịghọtago ọ ka alụ m mma o nwere some certain situations ọ ga-abụ ịnọ n'ime na mpempe ndụ ka mpempe ọnwụ mma inu my mom na-atụrụ m ọ sị gị na otu ọbụla o si nakwa n'alụ dị na mpempe ndụ ka mpempe ọnwụ mma atọl na in bad pass o mean that na otu ọbụla o si na adị dịtụgodo ndụ na onye dị ndụ na ịdị ndụ enwe hope adị olileanya bụ for the living hope is for the living ọ bụrụ maka onye nwere anwụ anwụgokwe nke ya agagokwa na ọ gagokwa ya so and anyị ma na ụwa anyị nọ na ya anyị na-abịa ana anyị bụ visitors ebe a anyị bụ visitors n'ụwa onwe I cannot believe na ọmụ na-ekwu ya but I think this year the closest ọnwụ bịago n'akụ bụ nke eze nwata because afụnubeghị m ya face to face but onye na-anụ onye almost every day almost but ọ na m anụrụ onye just 24 hours ọ kpọghọta ya kpọrịla echi mepikiri ọtụkọl ya taa mmepikiriri ya echi so yes this is the closest nnogo to death this year onye mmadụ nwụọ mara onye ahụ dị close to the person this year this is so ọ na-ewute m na-take care personal because na mmụ ya ọ na-akpọ m every day na this show ọ na-akpọ m every day and o nwere business money ya ji anya ka o ji wepụta yesterday the thing riri m ọnụ because ekwesịrị m ịkpọ ya last week but ama m ihe mee mụ na bad habit m ime call ama m ihe mee akpọghọ m ya sị na mma akpọta m sị na ka m happy echi na m happy ya nwanne echi so ihe anụ yesterday nwere ihe ọ kụziri m ọ kụzikwala m something mana mgbe nna chetara azụ ka m gwuo na ihe ọ kụziri m nke adị m guilty of it ọ na-akwụkwa mmekwa m na-ekwukwa especially nke na-adịrọ mma adị m guilty of it and yesterday mepere m anya aga na ebe ọbụla nna anachieta azụ mgbe nna chetara azụ ka m gwa unu then ka anyị continue kwa ebe anyị kwụsị enwere much to say today enwekwa much to say but Chineke na ga-emela anyị ebere mana ọ dịgo ka ọ ga-adị mana a sị na enye gị lemon gị make lemonade out of it and ọ ihe nchọ ka anyị mee n'Odenigbo n'ụbọchị nke taa so aga n'ebe ọbụla nna anachieta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ ndewo. Hi, Faith Wanjala. Hi, new friend. Kekime, how are you? Are you Igbo? Please, if you're Igbo, write Igbo. I'm Igbo. If you're not Igbo, please tell me where you're from. Where are you viewing me from? Please let me know. Because this is a radio station. This is 104.3 FM. And I would love to know if I'm speaking to people who can understand Igbo. But if you cannot understand Igbo, tell me where you are from. Tochkuchubike. Oh, Faith Wanjala, Kenya. Okay, how is Kenya today? Thank you for joining me. Stella Anjaramba. I don't know where you're from. I find it a little bit difficult pronouncing your name. Tochkuchubike, good evening. Good evening. Stella, please tell me where you're from. Faith, you're from Kenya. Thank you for joining me. Thank you. So, I'm from Nigeria, Enugu State, precisely.
And the name of our language or my dialect is Igbo, and I speak Igbo on this channel. So if you love me, you love Igbo, Nigeria is good. Nigeria is fine. So if you love Igbo and you love me, just subscribe to my channel, please. Subscribe to my channel. Nigeria is fine. There's a place called Enugu. I'm in Enugu in Nigeria. Enugu. Enugu. That's where I am. That's where I am currently. All right. So thank you for joining me. Thank you. And that Chioma, thank you so much. Dalo so. Dalo. Dalo. All away. Chubandi na chumu. Udiri Chineke mo. Lord, I give my trust in you. Gave us the security. Lord, I put my trust in you. I Chubandi na chumu. Udiri Chineke. Lord, I put my trust in you. Chubandi na chumu. So I have tickets for giveaway. If you're interested in the tickets, indicates that you have to be in Enugu though. This is for Sunday, so you have to be in Enugu. If
kwesịrị ịnọ n'Enugu ọ bụ na ị chọrọ tiketi a, ọ bụ na ị ga-anọ n'Enugu on Sunday, okay. Ime ka mmalụ, but I feel like asking questions before giving out the ticket. I'm looking for a simple question. I don't want a very difficult question. Okay, I'll ask 3 questions. Out of the 3, if someone is able to answer 2, I'll give the person ticket. 3, I'll give you ticket for your +1. Then if not, nothing for you. So I'm sorry, I have to mute you for some minutes, okay? When did you
confirm na asị unu daalụ. Yes. Tupu nga break aha agwa m ọ bụ na nọnyelụ m tupu nga that musical break agwa m na nna cheta azụ ka m gwa na ife melụ ihe mee yesterday me m realize ya onye me wake up call one ifu phone call mgbe ọ na o ji gbata gị n'uche si gị kpọọ mmadụ ọ bụgodị na ị nwere airtime chọọ phone onye ị ga-anata wee kpọọ the person, especially ọ bụ na onye a na-abịa gị n'uche chifokwa onye abịa gị n'uche chifokwa kpọọ that person egbu n'oge. Secondly, apart from ịgbata gị n'uche mee ya a norm to check up on people. Ọ bụ na ị nwere WhatsApp, create a broadcast ahụ or a kind of group mana ndị mmadụ ama mma na itinye fa na group ngwa ya ma just that broadcast ndị mmadụ good morning, hope you slept well today, ụtụtụ ọma, adị m sure na ị larụrụ ọfụma n'ụbọchị nke taa ka ime. Just mee ya ọ bụrụ a big deal but us just na sometimes anyị na-adị nonchalant because uche gị na-asị gị onye na-achọ iju esi ọjụkwa ga-esi ya. What if na onye a buru gị ụzọ nwụọ, God forbid. So some people sometimes ndị mmadụ amara what it is but you need to create in their mind ka ha nwee ike mata na ihe dị otu a na-etetakwa n'ụlọ ajụ ese mmadụ. Ihe eme ka mmalụ na na-eteta ụlọ ajụ ese mmadụ or even chineji isikwa onye a nke ime adị m sure n'ụbọchị nke taa gara ọfụma. Ọ bụrụ a big deal. No matter how busy, you realize go n'ụwa bụ no matter how busy ị dị ị ga-enwetarịrị 5 minutes ị ga-eji wee kpọọ mmadụ na phone or send a message for onye you care about. So ọ bụ na ọ na-afịa gị arụ one after the other, create a broadcast. That broadcast list nwere ike nata up to 200 contacts. Create ya ma nwoke ma nwaanyị nọ na your list ma nne ma nna. Good onye ha ya ama na group ha ga-eche na just individually na ịbịa mee gịnị send ha the message. So ọ dị oke mkpa, ọ dị very very important na anyị na-check up on people because anyị amarọ mgbe onye ahụ ga-ahapụ anyị n'ụwa. Anyị amarọ between gị nwa ọmụwa na onye ahụ onye ga-ebu ụzọ na mmụọ. I bụ visitors, we are just passing by. Anything can happen. And neglect is na your intuition. That small still voice na go and neglect is in it. Oh, that small still voice now working that something is wrong with this person. Because nke bụ eziokwu na eze nwata o nwere business money aji ọ sị na ọ ya ajụta mmadụ ọ sị m na ọ ga-get back to me. Ufobi come on run from him for days. Ufobi sị m kpọọ ya echezina ka ọ kpọọ gị echezina ka ọ kpọọ gị kpọọ ya na ya kwa ya ka nọ na ya. Only for us see nweta call yesterday which na macho he believe. But ihe nji ekwu this thing today bụ ọ bụ na ị nọ na situation where you care, you don't send ọ gbasatara ọrụ gị, achọkwa m ime ka ị malụ na ọ gbasatara gị. Ịghọtago? Ọ gbasatara go maka mgbe ọ ga-eseti ifu na onye a dị closer than you thought and na ọ ga-ewute gị karịa ka isi wee chee. And ọma m dịkwa ka ebu nkụ onye ọzọ na ọma m dịkwa ka ebu ozu onye ọzọ, ọ ya adịkwa ozu ihe ga-emetụtakwa gị. So ọ bụ na ị na-ege m ntị kịta cheta na ị nọ live na Volt 104.3 FM both on YouTube and on air. Ọ bụ na ị chọrọ join m na YouTube jee na Volt ODENIGBO. Ije na Volt ODENIGBO type ije na YouTube gị type Volt ODENIGBO odubata gị straight to us. Ọ bụ na ị chọrọ igekwa anyị chọrọ ịnọrọ nọ na redio nsogbu adịrọ. Meanwhile, ndị kwukwara okwu si na the life is for the living. Yatago, because otu ọbụla o si na dị, the show must go on. It's a good to pause your life or anything.
ebe ishi elinu nni onye ahụ amara ihe na-agabiga ma onye nwụrụ na ọ gbasatara ọrịa o metụtaghị ya, so you must go to work except na ịdịgo ready resign, ịdịgo ready ịkwụsị ọrụ, ịdị ready na this life na ọ dịrọzi gị important but is well, ọ ya adịcha mma, otu aka ọ dị njọ ọ ga-adị mma. So enwere m tiketi ebe a, enwere m tiketi Food and Fashion Festival 7.0 nke ga achọrọ m inye unu information because achọrọ m iju 3 questions. Ịzata 2 out of the 3 nye gị a ticket, mata ịzata the 3 nye gị a ticket plus 1 extra for gị na your plus 1. All the very important because it's a festive period. You want to go catch all the fun, may enjoyment. Tupu January, January na akwụkwọ anyị isi. January na akwụkwọ isi. In fact, ọ na akwụkwọ isi ka So all the very important ni nweta again. This ticket ka ị nwee ike je have fun. This is about food and fashion. Otu ị nọ na ọ bụ na ị feeling ị dey dressed it off, but this is an opportunity ije na-eri anya ka ife a na-akpọ dressing, even in the simplest way. Even in the simplest way. So mma ajụ gị 3 questions. Ịzata nwuo ya. Question a kwesịrị ịdị easy. Ịzata nwuo ya. Mee gịnị? Nye gị ticket. Ịzatacha ha ncha nye gị 2 tickets for you and your plus 1. Ịzata ebo nye gị sọsọ 1. Ịzata here at all. Ịzata ofu otilo. All right, so the first question on chọrọ now bụ kedu onye bụ our former Minister for Innovation Technology in Nigeria? Former Minister for Innovation Technology in Nigeria. Then the second question bụ kedu ndị bụ sponsors for this Food and Fashion Festival event? Kedu ndị bụ the sponsors for this Food and Fashion Festival event? Then the third one, kedu the dates for the event? Ịsata nkweneli ya, ime gịnị? Iwere ticket bomb na 0706-048-5853. My kpọọ na 0915-570-8347. So what can my wedukwa phone gị Google over Food and Fashion Festival Enugu. Food and Fashion Festival. Is it any type of Southeast Food and Fashion Festival or a type of Enugu Food and Fashion? Hancha bụ fi okay book take exempt because on Enugu aka anyị na-enwe ọdịrọ otu. Yatago. So is that one the former Minister for Innovation and Technology? Of course, Nyekwagi ticket. Then his name sponsors for this event. Then date 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Hello. Kekime. Here. Oh, gịnị kwa? Okay, oh. I don't want to experience this in this family. So I'm Amen. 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 So nke izi bụ ka ndị bụ sponsors for Southeast Food and Fashion Festival. Ka ndị bụ the sponsors? Okay, The former Minister for Science and Technology. Okay.
Okay. Uche nna. Then the third question, okay, dates for this event. Date bụ 15th of November. Okay. Okay, the third one. Oh yeah, but the third one, the first one, the sponsors of the event. Second one, but the former Minister for Innovation and Technology. The third one, what are the dates for the events? Okay, the sponsor of the event for food. Voto FM. The Voto FM the na sponsor the event. Okay. I want to tell you, DJ Olimbo. Just when did the at the end of the day, m ga-eme ka ị malụ na ị nweta ya ka ọ na ị nwetara ya. Daalụ sọ. ọkwa aka m ezigbo ofu nwa n'otu otu akụ mgbawara ụgwọ ezigbo ọkwa aka m nwa ya abalị kpọmkpọmkpọm na nke gị ezigbo ọkwa aka m anwụ anwụ ezigbo ofu nwa ji adị nri wee bịa odogwu ana m ekele gị kpọmkpọmkpọm na nke gị anụ abụghị aka n'ụwa na be gị standardizing ana m ekele gị ka esi ime na presidential road ama m na udo dị ana m ekele nwanne m nwoke kekwa nke ime ọ ga-eji ọfọ kekwanụ ka ọ dị na ndị ọzọ onye kacha anya ada n'ozo onu ọga onye kachi na-acha layout ọnọzụ ya ana m ekele unu ncha honorable ana m ekele gị ndị ọma ekene m unu ncha ka ndị uke biko na mmadụ ebika n'ụzọ ka ndị ọzọ bata. Daalụ sọ DJ Olimbo. Daalụ. Alright, 0706-048-5853. My phone na 0915-570-8347. Hello. Uhuru Chioma, ka ime? Gaa n'iru ka afọ gị na ebe isi akpọ m. Tantalizing nnọọ. Daalụ. When you tonu gị voice gị dị down. Isi gịnị? Anyị na-ajụ ajụjụ maka this upcoming Southeast Food and Fashion Festival na-abịa nso. The first question bụ kedu ndị bụ the sponsors for sponsors? Enwere up to 7 sponsors, 6, 7, 8. Enwere up to 8 sponsors. So, anyị na-ajụ kedu ndị bụ the sponsors for the event. Then kedu onye bụ the former Minister for Innovation and Technology? And also, kedu mbọsị bụ event the date go. Okay. Bụ gịnị? Adị maka ememeje anụ ihe ị na-ekwu. Isi gịnị? 15 na 16th. Okay. Okay. All right. Daalụ sọ. Daalụ sọ.
All right, 0706-048-5853. My phone at 0915-570-8347. Biko cheta na ịkpọ m ka iji si ike gwa m afa gị. Ịghọtago, gwa m ebe isi akpọ m, ọ dị oke mkpa. Maka nke a kịta anụ, anyị gwakwa m afa gị na ebe isi akpọ m. Tiketi ga-efuo. Tiketi ga-efuo, ọ dị very very important. Ịghọtago. All right, watch Mazu 0706-048-5853. Hello. Kekime. Ndị oyi. Okay. Amen. Amen. Oh, amen. Secondly, the date of the Okay. Dalo so. All right, 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Make sure that na ticket na nye gị na ị ga-abịa ebe a nda dị maka m eji register wee bịa. M ga-eji register bịa ebe ahụ. Hello. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m. Pepe ji me nọọsụ na Iva Valley taa. Oh, okay. No. Hey you, we thank God. Na gịnị me? Eziokwu. Amen. Amen. Ka ọ yi gị nwoke gbajiri ụkwụ. Kedu afịa? Joromi.
Amen. Dalo. Oh, God. Okay, cheta na ajụjụ na-ajụ n'ụbọchị nke taa bụ maka Food and Fashion Festival. Yes, Food and Fashion Festival. Oh, free ticket. Normally, ije ọ bụ na ijiro ticket, ị chọrọ ebe a ga-anaghị ego. So, bịa enjoy ya onwe gị. Bịa for fashion, bịa for different Enugu food. Bịa na yali anya dị anyị ike. Especially ndị a dị single mgbe niile every year ụmụmakpu n'ụlọ ka ntichi na-azọ. Pụtaba n'ilo this festive period ka mmakene na maya bịa rie rice n'isi mmadụ. Last year mụ na unu nọ like this. No, nwere onye meme invite. This year hụ na-achọkwa ka ọ bụkọrọkwa the same thing. Emedila anyị eme. All right, so for every single human being, whether you go the money no bedi, just put up bia megini, bia na-ele anya, bia for fashion, bia for different people. Yeah, southeast. So meaning obro so in Dubai ndị Enugu bi ife na abia. Every other person on the east na known is coming through. You know go? So bia no pull out. I need room at that event. Come bia na-ele anya. Hello, what's not a radio gi? Keki me. Uhuru Chioma. Ka afa gị? Ekesin no. My dear brother, and I rest in peace. Nazali amen. Who bear anything aside from the fact na sniff Mary on Sunday, no just surgery. The surgery maybe and so from there I'm them the rest of the story. But akpọkọtago kwum line ya dị switched off, so ọ na-emekwuzi m obi mmapụ nọ na mụ amarozi ihe m ga-eme aside na ọ bụ na ọ nwe onye ji adreesị ya nyenu m adreesị biko. Okay, in the laundry. Dalo. Ọ na-adịkwa mma ịma na ịma mmezukwa nkwa ikwelu ekwekwa n'anya nkwa maka ibe akwa. Hello, good evening. Dalo, ka afa gị na ebe isi akpọ m? Oh, Chukwuemeka, I'm calling from MLS. Dalo so Chukwuemeka. Dalo. Gaa n'ihu. My first question, okay, ndị bụ the proud sponsors for Southeast Food and Fashion Festival? Yes, can they be the sponsors? I went up to 8 sponsors. Na ga except nisi na nke ma agwụgo. Okay. Then the second question, but our former minister for innovation and science and technology.
Get the dates for this event. Come here. Bịakwa ọzọ. Okay. Daalụ. Daalụ so. No, you just need to listen. Kema ni so na ndị ga-win ịzatazi the question. All right. Daalụ. So cheta that na the least question ị ga-aza bụ 2. Ịzata so 1 ịdagia. Ị ga-azata 2. Ịghọtago? Then ịzata ịtọ mee gị 2 tickets. 2 tickets for your +1. Your +1 can be nwoke with your brother, your sister. +1 must not be on the opposite sex. Boro ịghọtago? So ọ bụrụ iwu but ọ bụ na ihe ị chọọ iji wee bịa ntụgbadị ọ bụ na ọ dị gị ọ bụ na nwunye gị no problem. Ihe anyị ma bụ gịnị? Zata the question. Ịzatakwana alia inwe ohere ịbịa this event because more about I like nni. People nni. I love food. Hapụ okwu. Hello. What's not a radio gị o? Ganir. Good evening. Ka afa gị na-ebe isi akpọm? Good evening. Ka afa gị na-ebe isi akpọm? No, NK. Ganir. It's not afa gị bụ gịnị? New Heaven NK ngwa no Ganir o. Daalụ so. Amen. Amen. Okay, 0706048583 NK Jessica kikpọghachi m azụ. Hello. Ka ime? Daalụ. No. Anwụ. Daalụ. Ị nweta ya na Volta Express. Okay. Ị nwetapịa daalụ so. What the so just one more caller. A man and my piachi for today. One more caller. 0706048583. My one at 0914. Sorry, one at 0915-570-8347. What was the name? Parapo. I want to this ticket. Oh, mom na phone. What I go? Kai Hajion or the Kai Maki Gesiwe Solu Nandi Gabia for this fun event. Hello.
Hello. Hello. Good evening. Kime. Kafa gina ebisi at one. George. No. Nafa gibu Joy. John. John. Yes. Okay. John, ibu nwoke ka nwanyị. Okay. Okay, gaa n'iru. Right. So the first question. Can they be the proud sponsors for Southeast Food and Fashion Festival? Okay. MTN Nigeria. Mm-hmm. Malta Guinness. Mm-hmm. Golden Penny. Mm-hmm. Guinness Nigeria PLC. Mm-hmm. Felicity Fresh Marks. Mm-hmm. The Nautical East. And Guinea. Nautical East. Okay. All right. Kedu bụ our former minister for innovation, science and technology na Nigeria? Former minister. Nigeria. Ịmụ ya ka ọ na-emaghị ya time adịrọ. Next question. Get the date for this event. This is the 15-16 of November. Daalụ so. Daalụ. All right. So, kita mma akpọ apịachigo m. Yes, no more questions. Tomorrow I will continue, but tomorrow the questions will be harder. Because I am here, a lot of people enwetara the question. So maybe from John, John with the proud sponsors, with the dates. Proud sponsors with na dates on with the yeah. So I qualify for one ticket. Then NK from New Heaven, okay. Fine, get called. So Chukwuemeka from MNM with the sponsors and dates. Ugwanyi with the minister and dates. Tantalizing with the dates, man, other sponsors. Because so for sponsor, well, yes, Vote FM, so but any the more than one sponsor, more than 3 actually for you to qualify for this. All right, so DJ Olimbo with the former minister with the one date. Because all 2 days event, it means not going to be on a 15th, you will be on a 16th. See with the one date with the minister. So for the fact not so with the minister, again we go and be with the minister. Me give ticket. Me give ticket, okay? So and when the 3 questions, quite unfortunately. So the 4 tickets were about for DJ Olimbo, Ugwani, Chukwuemeka, na John. So na sunu dalo Maki gesu ebia na Vote FM. Ki nwete your ticket tomorrow. Inwe opportunity inwe from morning, from 9 o'clock till 7 p.m. Ibia welu your tickets tomorrow. Ogafekwe na ala echi for ndị winyi tata. Afa gị bụ sorry. Ngenye ya onye ọzọ. So Ima Uchu nuna ga eti obi na dịkwa na ịbịa for this event because I need the Roman alum ticket. Ya ma mbịa. When they need this ticket. All right, so dalo kiswe no yellow no bosi nketa na Vote 104.3 FM no ge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Nje na YouTube enwe m onye jekwe Cecilia say mommy radio is fine. Thank God. Thank God no the fine. Amara m ebe ọ na amara m ife ọ na-eme. But ana wo mo wine na kpuo like this. Ọ na-enye m a cause to worry. Then also the date for the event will be 15 and 16th November 2025. Of question case na jo 3. At least open is at 2 you qualify here for the event. All right, so for the ticket rather. So na soon dalu
Kechi neburu bosozo munu gano na Volt 104.3 FM. Ndewo. You go know. Are you ready now? Baby girl, show them. Ooh, yeah. Hey. Jaye, show them. Okay, Uchi. Shake you, babe. Shake you. Akini katan kanta shake you. Akini katan kanta shake you. Hey, shake you, babe. Shake you. Akini katan kanta shake you. Bye. Akini katan